Ndo kamelanye more arms than good. We no longer respect the dead. Onye melanye ji anwụ ọnwụ ike. Nye melu nwa ji anwụ n'afọ nne before the coming of the missionaries. Onye nwere onwe recognize logasi his family member. Ọ marazi gị as family member. If ọ na-afụta gị as a normal human being. Igbo mụlụ m ekene m unu. Igbo mụlụ nze m ọzọ ekenekwe m unu. Ana m arịọ gị ebe ọ bụ na ị nọ na wee na-anụ unu ma achọrọ m ka ikesa ozi a. Achọrọ m ka ichi ya program a. Achọrọ m ka ị gadaba your family. Na o nwere okwu anyị chọrọ ikwu. Bụ na onye enu na onye ana ga-amụta ife na ya. Ị ga-esi n'ozi a save so many people from bondage. If I ji magi awo abịa tata bụ maka ihe na-egbu anyị. Onwere ebe mere nji wee weta topic ọzọ. Ife na-egbusisi anyị n'ala Igbo. Ife na-egbusisi ụfọdụ ezinụlọ. Ụfọdụ ezinụlọ adịgo wiped out maka ọjịjị ụka. Maka ife ba na-amara ha na-akụziri ọlụba. Ọnwụ ike adịzi n'ezinụlọ dị iche iche. O nwere ndị na-akwa mmadụ every year na the same family. Family no normal thing. Man every year vono na akwa mmadụ check ya no kono malụ ma na amụkwa mmadụ every year na that very family. Mmadụ enwe na family every year the very very bad. O nwere ofu nwanne anyị nwaanyị wale ebe ọ gwa mụ. Ọ sị m na mama ba anwụ. Ba wee na-akwadikwa mama ba. Ọ na-enye m ibe asị complain. Otu ndị mmadụ sizi wee na-emezi si na ba na-eme omenala. Ọ sị na mama ba anwụ ba wee na-akwadikwa mama ba. Si na ndị be nna ba bụ ụmụnna. Wazị baba jekwulu ndị be mmaba. Na ndị be mmaba ya efisi beria. Ọ wazị ba wee jebe nya na ụmụnne ya. Ka ndị be mmaba fisi mbasa a ga-akwa mmaba. Ọ sị na ba alụzi na ndị be mmaba agwa aba. Seba na tupu agwa mmaba. Na o nwere omenala ba na-eme na bebe. Si na isi nwa ọbụla mmaba mụtara na o nwere certain amount a ga-akwụ ndị ikwu nnebe before ahapụ afa wee kwa mmaba. Ọ sị m na ba asịba na adịrị eme eme na o nwere nata gaba mee ya. Ndị ikwu na-ewe asịba bụ na ba asị na ama mmie eme n'aka ba adịrị ya n'ọkwụkwọ mmaba na ba ama mbịa na omenala ba adị ebe a. Now the lady reach out to me ịjụ mụ ma the thing or the right. Now achọrọ m azara m ebe nzali ya. I'm actually put here to this very place because omenala bụ ibe jikọrọ Igbo niile. Ọdịnala bụ nke dị n'obodo ndị na-eme. Ọdịnala dị na be anyị.
Onwere omenala dị na be nna gị. Onwere something mgbala gị on several times. Zege, tradition is not made to favor you. Tradition is not made to favor your emotion. Tradition is not there to favor your family, but tradition is made to favor the land. If tradition is made to favor only you, then when you are gone, no any other person can benefit from that tradition. But tradition is only made to favor the land. Magana ụfọdụ ga-ewere emotion tinye na ya. Eme nke na-efevọrọ gị isi na ọ bụrụ tradition. Eme nke fevọrọ gị isi na otu egwesi isi wee mịa na ịbụ onye Igbo. Ọ bụrụ ibe niile dị na tradition ya efevọ gị. Ọ bụrụ ife niile dị na tradition bụ ife ga-efevọ gị. Ife anụnwa so n'ife mgbali unu, ife gbasalụ ụmụada. Mbọsị nkụzili maka ụmụada ekwulu m ya. We no longer respect the dead. Onye mere anyị ji anwụ ọnwụ ike. We no longer respect the dead. Nye mere nwa ji anwụ n'afọ nne before the coming of the missionaries. We are living in peace. Ndị ụka mere anyị more arms than good. Mbọsị bulugbo nwata ada anwụ n'afọ nne. Mbọsị bulugbo nwa agbọghọbịa ada anwụ anwụ. Nwa okolobịa ada anwụ anwụ. Ụbọchị bulugbo nwaanyị ada anwụ n'afọ ime. Ma nwa ada anwụ n'afọ nwaanyị. Kooda ada eke nwa n'afọ. Tata nụnwa ọ bụlụgo tradition anọkọtasị na nwaanyị dị ime, nwa wee tọnụ ya lịa, nwa wee tinye ụkwụ ebe ọ kwụsị itinye isi, maọbụ nwa edi na-acha mfa. Ụbọchị bulugbo ejiri operation amụ nwa n'ala Igbo. Kedu ebe mere o ji wee ya takọsị ya? Ndị Igbo adịghịzi respect ọnwụ. Ọnwụ were ugwu a na-akwụyali ya. Anyị na-emezi ọnwụ entertain. Mana onye ọbịa bịalibe gị wee nye mmanya bụ ihe nli. O wee lisie ọbụna nli Igbo ili etọlịa ụtọ. Ịma na onye ọbịa bụ ga na-abịa be gị kwa mgbe maka na oge efili na gịnị ya dị na mma. Kedu ibe na-egbusisi anyị n'ala Igbo? Kedu ibe na-egbusisi ezinụlọ? Onwere mbọsị nkụzili nkụzi a mgbalịgịsị gị na onye nwụrụ anwụ amara ezinụlọ ya, na onye nwụrụ anwụ amara ụmụ ya. N'unu na-eyuzu church mentality wee na-ajọji ya. Ụfọdụ copy ya from that side tinye ya n'ife mmini. Onye nwụrụ anwụ amara ezinụlọ ya bụ na mgbe ọ ga-ebido nyewe gị attack,
o menye gị attack na ụdị na ịbụ mama ya ụdị love avụ o were ebe ị nọ na ụdị na ịbụ nwa ya nwoke maọbụ na ịbụ nwa ya nwaanyị maọbụ na ịbụ nwanne ya nwoke maọbụ na ịbụ nwanne ya nwaanyị ọ mara ogo recognize na ọ gasị ezinụlọ ya na oge triti gị otu oge si wee triti every other person no mmụọ ka ọ bụzi. So many of you crop off from that place tinye na mmiri ese na anya nwụla nwa amara family ya na anya nwụla nwa amara ezinụlọ ya. Yes, and I can boldly tell you that onye nwụla nwa recognize na ọ gasị his family member ọ mara ọzọ gị as family member ya. If ọ na-afụta gị as a normal human being, ime anything or treat your fuck up, ime any silly thing or treat gị ozugbo ozugbo, ọ dịghị ene gị anya maybe na nga ọ mama gị gịnị ya were relationship mama gị alike ka gị mama gị ifilie n'otu a ka ọ ga-adị ma ọ bụ na ọnwa ka like ya gị otu ọ like gị. Olua right ị kwesịrị inye ịma nye ifilie nọ mma unu na ọfụlụ unu n'anya na mmụọ na ọ ga-agbalụ gị ọgụ n'ime godi ya ife na ọma ntị gị ife maka na ọ dị-eti gị ife mgbe ọ dị ndụ. Asị nke izizi bụ kaliva bụ ọnwụ. Ọnwụ bụ mmadụ ije ji eyipụ awọlọ. Ọnwụ na ọdụ ka mmadụ ije chenji akwa oyi.